I told that taco shares here. If you're not ready to get back to them here. Maybe ready to get back to them here. Hi, sir. Good afternoon. On your high, come on, pop up. I hit Bunishi. No to the boy Alinko. Brango Yankee Beggar High. Ain't no blem blem. Ain't no blem blem. Ain't no China Keta. When you're really Branca Grandma, hi, bra. Boy Alinko. It's when you be Robamon Amon Nuguawasa. Branca Begram High, bra. Mentigota. I am up that in one neck. Papi, you it's all here, remove you here. I am in a man heck, a leg wakele. Hi, bra. Again, you shina, give you chat toilet on the mother de triangle. Nearly. At a planongi, a BBL and I'm a Meganike, Meganana. But Eglamenka Ginire. Eglamenka Ginire. I am a zepata. Hi, bra. Nearly. Utahoniana. My bingo. And yet, I got church here, remove you from here. Epundibo. Pranga Hadra. I know Egalano, but I don't give BBL near a fatala TikTok. Believe in him. Hi, blah. With a phone out when I get below talking Ramazo, Chileka Bogoko. My bingo. Let Hanya Nolu. It's Hankatapo Jeru. Look at Lele. The way for now, like Get Ramazo, Chileka Bago, this guy. You can use a cosel when you ask it the way for like a lasso. No, come you trouser. You with trouser. Come on, the way to phone Nana like a lasso, Chileka Bago, or the Gamas, Oquadem, or the Gamas, Himano Quato. Come on, the way for Nana like a lasso, my singing Transa here. The way for Nana like a lasso, your Quato. They support us. They went out for phone on like a lasso. One way water. The way for Nana, I'm gonna be here on the man. The way for Nana like a lasso. Get lasso. I'm gonna be here. The way I love my get lasso. Give you space out there. Space out there. Yeah, get out of this place. Get my gram high, bro. Is that full? Add him 23, sir. Is that full? 23, sir. It is 23. Yes, sir. Oh, yeah, croaker. Has a croaker. The way for Nana like a Laramaso. Bishop, you hear me? I did the man. I did. Okay. I didn't hear it. I told him that thought is if you are not ready for this interview, get back to the beer. John Buggy Beba. Sorry, sir. John Buggy Beba. Yes, sir. I came and you will have never happened on social media and in them got a room again. Yes, sir. The way for Nana like a Ramazo. Okay, sir. The way for now, have them got hold of my. Hey, the way for now of my Galarama, 7 got hold of my. Maybe I would have phone to Tirim Okoga grass cutter, Oko grass cutter, Tirim phone, I haven't got hold of my Galaramazo, Chileka Bagoko. One bingo, would have found the one I get last off my. Oh, could you artificial air again in my half on the name of Uncle? Oh, what the low to one bingo. And I says I am able to now. Low to Parokonium aging fertilizer as well. Remove that hand from your head.
Look at. Come on, turn all the one out that place. Le wanya na wala. Turn again, pro le wanya na wala. Look at. Ika ko pochaga ukwe inwe hara inwe. Branga bia manga mo. Wa okwu mu ese nwanye ndị shi na church gbapụta. Ba ego omenala. Onye eriri. Le wanya front Chineke agbaga ọkụ. Tono ikega yiri ke table tono na tono. Tono ikega yiri ke table ndị dibia. Asike tono le wanya na wall look at. Ke yi oche ndị dibia na ọdụ agba afa. Onye iri branga bia kpa amaga muka. Look at. Le wanya na wall ahụ dia. Le wanya na wall ahụ. Otu okwe ya dị. Kuge yichokwu oche kitchen. Branga bia takoshiri maza. Ige hu de ezigbo penteri. Le he gara were pant ndị eji agọga gova. Bia nga bia dere m. Nwa bingo. Come on, le manya that side enye kamantu. Da were phone oge. Agoko. Stop. Shabelanga be mamoka o Chineke agbaga ọkụ. Ewu hu nya ame ge were ne ka nde wu nda ame bia nga bia eyige mojo. Come on, le manya na that showcase Chineke abogo no nwa bingo nwura anwụ. Ewu nwere ike we a. Nwere ike we a. Asige de wanya na showcase ahụ. Nye riri. Kike yiri ike nna ma were ụkwụ zega. Nwa bingo nwura anwụ. Bra nga bia gwa ma nwere wichi ike. Kege yiri ke na ma were okwo mwega n'ime braga kama meshokwu ga nwa bingo nwere anwụ meshokwu ga ahụ nwere wichi ike baga aka na ahụ asịnge dem you nwa bingo dem you onye riri para okwu ụmụ nwoke bịa nga abịa gwa m sị enwere ike o nwere ike okodi ndị ereghe mkpọ n'ala yele egbe odo ike nwere yele okwu nwere ha nwelie asị le wanya na wall le wanya na front le wanya na front nwa bingo buru ahụ ndị mpa ha chụwa mmiri bịara nga abịa gwa m si nwere ike nye riri my brothers my phone. I'm not quite bad in my body. I come out why? See only daughter. Yes. Na family you know. I didn't work see so for why? Hani ne lenga hano. I thought me. Otele Rosan. Think of no Lagos. That were a phone. Because of no Lagos. I lay I talk and count the cat woman because I business. I make a business. Ah, go a woolly daughter. Yeah. Okay, sorry. Family in there. There are 2 4 issues. Blessing on ya. Augustine. Nje jọrọ n'ihu ọwụle na onye ka iri n'ụlọ. Annam. Na ga jọrọ nje otu a. Okay. Ara na-enwe yelo ụkwụ ndị akpa obi gara aga bụrụ onye nwe. Ọkwa mara o, lekwa lanya behave onwe gị na meme ihe m jụrụ gị ajụjụ. Asị gị isi mmiri nwere ara. Achọ m na owo maka ụmụnne gị wonda amị n'ụwa atọ nọ na family unu that's na ma ihe mpage na mmaga gara mụ amụ na na ya we otu nwanyị don't come ya kebe intimidate ya o behave onwe gị na because on the adala ha mega business na mama business ha no we ịrụ ayọ ma ọ bụ gym instructor onye riri ebe mpage mụchụrụ ụmụ m ndekọta ha just decide west ndụ ha ya wụrụ amị ka ha ga-aba Pranga iji ha eyi m egwu ụmụnne ga-atọ asị gị ị na-abara m mba
And when Bambara, I'm going to say, when I get with Fachara, one day I happy neighbor, she get man. I'm a kiss na me wara na second year ka na nwere mara. Ana akwa bara m mba o. When I went on before. But when I'm been again. And one am bold, and when I be faint. If it's gone before. Guinea faint. Okay, but what a movie. Yeah, faint. Let me know faint. I won't know no carnation. I let give faint on my family or no family as soon as carnation. Mba, na baby boy. I told nice I hold there. Because listen on. Erigeri. Sir? Erigeri. Mba, eri Mary. Umunne in the carry half cup of rice and gun on the cat. I will them cabra larambo. Mba. That is a mega business. Hajato to Kunko. Mba. I am ezigbo business. Mmaga odendo. Ya. Mpaga odendo. Ya. Iwo nyohi. Mbe mpere mpe ka na-ezo ma anu mezo jikita. Abo obia. Obara ohi bi n'ime. Obara ohi bi n'ime. Eje eri ọrụ na nrọ. Mba. Inwe na ahụ ushi. Mba. Ka ebishi na watch m. Nna Imo State kita. Onye ebe. Mwe Enugu State. Ebe na Enugu. Enugu Ezike, Nsụka. Ebe na Enugu. Enugu Ezike. Ebe na Ezike. Igbo Eze North. Ebe na Igbo Eze North. Ikpa modo. Ede afọ ole. Adị m 23. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Gịnị ka ị na-arụ? Nwe business. Nne business. Ele business imega? Nne re akpa ụmụ nwanyị na Lagos. Ị na-ere akpa na Lagos. Ị nọ Imo State. Iwe onye ị gara Imo State ka ime gịnị? Ebe my parents ha bi so nwe ihe m bịara ime. Ị na-agwa ọgwụ ka ị na-eme chọọchị? Ana m eme chọọchị. Enwere nwanne gị na-aṅụ goofu na family unu? Mba. Ma ndị ka ị nọ na-amị ha na-aṅụ goofu? Mba, ha na-aṅụ. Lele ihe nye gị ekwedo ha moral iji asị m na ụmụnne gị na-amị wee gbe ọ ha apaga. Sọsọ iwe ọkụ ka ha na-ewe. Ha wee iwe ọkụ ha agba egbe. Onye dibịa bịala mbọ sọ na-akwụ ụgwọ isi. Mba, ọ pastọ. Onye balance ọ bịala mbọ sọ ga-alụ gị. Mba, ọ sọsọ ndị pastọ ihe na-abịa. Dem you, ya m jụrụ gị onye dibịa m na-ekewa pastọ. Mba. Idewere ihu ka onye ndị dibịa na-ekwe nkwa ọlụlụ. Idewere ihu ka onye ndị dibịa na-ekwe nkwa ọlụlụ. Bishọp na-akwa abara m mba, agbakwanara m mba, mma akpọkwa ụmụnne m na fon. Ekwubu gị sọ pastọ. N'otu ọ dị iche Ecclesiastes chapter 10 verse 10. Mmadụ letrala gị. Mmadụ atọ. Aha ha. Chisom, Michael na Emmanuel. Ka ihe mere na ha alụ gị. Ịwa ọchịchị ya kwa izu ike ịwa ọchịchị ya. Mana ịma na ịdị wicked. Come on, subscribe for that, please.
So you can subscribe or check subscribe or like ya get share ya or what I am and watch it I get back they just know what ya taku shares again for what subscribe or for this place Chineka Bagoko. Amamu. Genotype again. Eh. Blog group again. O positive. Call phone number again. 081 63 84 90 83. So to the trouble we are not.